Ish. Imeni ọbịagbe. Imeni ọbịagbe. Imeni ọbịagbe. Kelewe pekele egwu m na-emegara Ish Nkwere, His Royal Highness Barrister CJ Ọkwara Kanọ icheta Ishi amụrụ ya. Ekelele m esire, ekelele m esi Nkwere, ekelele m okorobịa ekelele m imenyu, ekelele m ọgọdọ zuru kwuo, ekelele m imenyu, ekelele m okorobịa bebe, ekelele m imenyu. Happy birthday to you. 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 Royal Highness Igwe Dr. Chijioke Ọbara esi one of Nkwere ọchịrị mmanya chi ọzọ igwe anyị ekenekwe gị Odogwa na-azụ eze n'ọnụ na-ekenekwa eme eke nọ na-atụ kenengene kwuru ebu ọfisa na Chicago ị ga-adị ka echi na-echi ada agwụ agwụ Amen. I'm videoing. I'm taking video. Amen.